Chukwu nke igwe n'ala, gị ka ịtụkwasịrị obi, bịa ka ị nọnyere anyị n'ofufe nsọ ka ụbọchị taa. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gị Chukwu nke igwe n'ala, gị ka ịtụkwasịrị obi, na anyị na-arịọ gị, ekwekwala ka ị gbafee. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m dị isi ojii, ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m dị isi ojii, ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Good day, viewers all over the world, lovers of Eze-Ana TV. I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself, sir. My name's Eze-Ana Tupelo Norifite. Maọbụ kpọọ m Akajugo. Abụ m onye isi nchụaja n'Ugochi Tupelo ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you are joining us, keep telling people about our administrations. Yes, our phone number is there. If you have any question you want to ask us after the program, feel free to chat us on WhatsApp. I share our message one thing about our administrations. Whether in the social media platforms or on Eze-Ana TV. All right. The first question is, after doing spiritual work and things still remain the way they are, what can be done? Thank you for that wonderful question. The truth of the matter is that let your aim of doing spiritual work should not be on the basis of let me align with my chi and forces so that I will become Dangote or Ibeto or Enosi tomorrow. That should not be the aim. If that is their aims and objective, you will fail. Spirituality is not all about what you gain materially. That is why the impression, let me quote Christian Bible, for me to buttress my point. Jesus once told people, there was a story in the Bible, after preaching, and we were told that he fed his audience. The next day, they took out more, and he said, and I quote, now why you people came back today is because of the food you people ate yesterday. Now, what am I saying? People normally pay attention to spirituality because of the gains, the material gains. And that is where people are getting it all wrong. And that is why modern days pastors and so-called men of God are catching out. Because they understand they are ignorant of how things work in creation.
That is why I saw one evangelist. I don't want to mention his full name. That based in Imo State now. Yes, Nwabeji. He was talking about prophecy, prophesizing, and that is the error. Religion and the spirituality should not be based on miracle, the gains. And the Kebezio, if the purpose why you came back to Igbo spirituality is all about the gains and benefits, believe in me, you will be disappointed. Yes. Some people join spirituality because of monetary gain. They want to be earning big money. They want this. They want that. If that is the primary purpose why you came back to your roots or you are doing spiritual work, sorry, you might be disappointed. Yes. So, because when even the story in the Bible, Jesus never healed anybody, all the people that came across him. It's not possible. So what I can tell you is that if primarily why you are doing your spiritual work is because of material gains, that is, you want to be rich, you want to become innocent and the rest of them, you got it wrong and you will be disappointed. I will explain. The primary purpose of coming, doing your spiritual work should be that you want to make peace with your chi, with your forces. Then, that should be the primary purpose. Now, if for any reason you are owing some people debts in your place of business, and because you are owing most of them money, most of them decided not to be doing business again with you because you have been paying them. The primary purpose you should be talking about at that particular moment is what you should be doing in order to pay them their debts. That what happens after you must have paid their debt is secondary, should not worry you. Yes, but normally, once you clear your debt, most of them will like to continue doing business with you. So what I can tell you that if you are primary purpose of coming to Igbo spirituality or any spirituality at all is for miracle, you'll be disappointed. Let me tell you the purpose why I came back to my root. Why I came back to my roots is that I find out that happiness continually eluding me, as in missing the happiness of life. I keep having problems from here to here. So on my own, I got this message clearly that I should go back to my roots, that I have calling, that for the fact that I'm not in my place of work, and the people I supposed to be of help to them are still wandering in darkness and crying for help, that I will never find peace, that I should go back to and answer my call. So when I came, the primary thing I did is that I told my ancestors that I'm here. I pleaded with them that they should use me as a vessel to help many people, to heal people, to be a cause of joy to many. I promised them that if they can bless me, that I will not relent, I will bless others. That they should make me great and help me in great measure to reach out to many people in need. That what I'm asking for is to have enough so that I will be able to help others. That is my primary purpose. Now, I focus on that primary purpose, that I want to be an ordinary evangelist. Since they have called me, that I will go that message without fear of favor, with all my heart. And since that time I answered my call, year 2020 precisely, I have been trying my best to reach out to people and to evangelize. So the thing is that if your primary purpose is to be at peace with your chi and your forces, I can tell you whatever is your need will be given to you. Because what an asakwa na kwaki okweziokwu. So once you are washing your clothes, your hands will definitely be clean. If you know choka adi ekichi on, ebonye na alụ ka ọ na-eri. So once you are doing your duty post, I can assure you what you will eat
must surely come. Because even Chukwu Okike and even Bible said it. Na ndị nke unu ndị nke ụbọchị unu must surely come. Even na ụmụ nnụnụ nke igwe na ha enwere ubi ma ọ bụ ọba, Chukwu na-azụ ha nri. Kerezi maka gị nwa bụ mma nke ndụ. I can assure you, be at peace with your forces. Ihe ọbụla bụ ya need, a ga-enye gị ya. Mana agbana speed. Sometimes ị nwere ike na-achọ lezus, mana ihe dịgoro mkpa na ndụ gị bụ ndụ. So accept ihe mmụọ mere gị, agbana too speed, maka na anyị bụ mmadụ na-aba anyị chọwa oke ọchịchọ, mana anyị amara ihe mmụọ bụ n'obi maka anyị. Daalụ. Thank you so much, sir. The next question is, feeding your Shionyowa without knowing his or her name is like wasting time. First do consultation for your chief's name before feeding. It's not actually correct. The reason bụ na enwere ọtụtụ ndị mmadụ a na-azụ azụ na mmụọ. If I actually onye bụ chi, their chi onye ụwa with the spiritual name, and I find it difficult. So I can tell you, na onye bụ ya spiritual chi onye ụwa mara na onye nwa bụ chi gị. So ihe ị nidere bụ iweta ọjị ma ọ bụ ihe ọbụla ị chọrọ iji wee chụọ ya, kpọkuo chi gị, kpọkuo mmụọ niile gị na ha so ha na onye ọbụla ya bụ spiritual guide na ọnya ka ị na-akpọ n'ụbọchị taata na ilotara ha biko lota gị. I can tell you na chi onye ụwa gị ga-anụ olu gị weda ma ị kpọrọ ya afọ ma ọ na ịkpọrọ. Yes, o nwere unique way anyị ji eme ya. Ịgbọkụ chi onye ụwa, example etu mbụ Chukwu nọnyere m enwe na ma kpọọ m chi onye ụwa m, onye ọbụla ebe bụ nwoke bụ nwaanyị, si n'ikwu nne si n'ikwu nna, na mụ nwa bụ onye nọrọ ụwa na kpọkụ n'ụbọchị taa gị bịa tọọ ọchị. Nke bụ eziokwu na ọ ga-aza ka mma alụ ga-atụ. Ọ bụrụ na ịbụ ịmụtago nwa, eneghị anya na aha nwa gị ịbụ nne ma ọ bụ nna, aha nwa gị bụ Chukwuemeka, ịbụ nwoke, ị na-apụ na geeti ya adị gị n'ebe gị wee kpọọ mpa Chukwuemeka, mpa Chukwuemeka, ọkwa ihe anya n'azụ. Yes, ihe n'anya n'azụ. Ọ kpọrọ afa gị, kpọrọ afa gị, mana ọ kpọrọ afa nwa gị, ọkwa eziokwu. Ọja ka iji wee n'anya. Nke bụ eziokwu na Chukwuemeka nwa gị na-eje akwụkwọ na skuulu. Wee sị kụrụ onye bụ nna Chukwuemeka Ọkaigbo onye Nnewi and ọgụ nwa bụ nna ya Chukwuemeka ma ọ bụ nne nọ na that arena ya gbagota na stage, ọkwa ya agbago. Yes, ya agbago, mana akpọrọ afọ, ọkwa eziokwu. Etu a ka ọ dị. So mgbe ọbụla m mụtara ọjị sị chi onye ụwa m nwa bụ Chukwu nọnyere m enwe na m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu nwa aha my father onye Oraifite, chi m ya bịa. So ọ bụrụ na iso na ndị na-afa ndị a difficult ịka ma onye wuchi gị, maybe because of so many things, asịrị na ikwu nsi n'ikwu nna, asịrị ikwu na ikwu nna, therefore you dey confused. Ebezina feed goruchi onye ụwa gị wite ata akpọghị onye ọbụla afa, gwazie ya onye ọbụla ọ bụ ya bịa gosi gị onwe ya. I can tell you, it work like magic. Ime etu a, ọ ya abalị gị na ndị iji ekpọ onye abụrụ ọnya ka akpọrọ afa, maka na mmụọ enwere process. Once ị kpọrọ onye ọzọ afọ, onye ahụ kpọrọ afa ya bịa, onye gbugoro ochie ya ala ilo because ọ dịnya ka ịkpọrọ ahụ, can you mention name? So I will advise you, change another method. Stop mentioning somebody's name. Ma ọ bụrụ na ị dụrụ totally sure onye ọ bụ. Thank you so much for that eye-opening answer. After doing water settlement and it still shows in Alpha, does it mean that the water settlement wasn't properly done or it wasn't accepted by water forces? Yes, ajụjụ ga amaka. The truth of the matter is that enwere so many things ga-eme ka ọrụ mmụọ ịlụrụ ma ọ bụ ọrụ mmiri ịlụrụ felụọ. Yes, enwere ike ọrụ mmiri ịlụrụ nwere ike ifelụ maka na ị mechara ihe niile atụrụ anya ka ime. Iji maatụ, ịmana I can tell you that missing words na ọ bụrụ na ebe ịgba nkwụ n'obodo, anyị na-akpọ ya ime obodo na be anyị, ịbịa ime traditional marriage, o wee bụrụ ịlụta mgbe one of my sister na-anụ di, o wee bụrụ na ede ha dere ndị ụmụ nwaanyị de naghị ebi ha katọrọ ncha Joy, o wee bụrụ na di ma onye chọrọ my sister jee ahịa je gota katọn Joy, mana o ji egota Joy ndị obere. Do you know na ụmụ agbọghọbịa, nke a nwoke, that is also one of the things a na-ebi ụmụ agbọghọbịa ma ncha ma biscuit and rest of them ma mmanya dị ya. Ị mana because na o gotara Joy nke obere, ụmụ agbọghọbịa gbara abụzụ. They rejected it. They protested. They protested it. Despite the fact they settled chago ma ụmụada, ụmụ ọkpụ, settled ụmụnna. Ụmụada ụmụ agbọghọbịa protested. So they said everything, everything full stop. That is halted. They halted all the ceremony. Maka na ụmụ agbọghọbịa je complain what to village head, that is onye isi ụmụnna na oke ha kwa ezuru ezu. Mmemme kwụsịrị tiri abịa kpọọ m ebe m nọ n'azụ ụlọ
sị m na nwoke ife a na-eme nwere isi na ụmụ agbọghọbịa dị jetere na nche ebinyere ha nke obere mana nke ekwesịrị ibinye ha bụ nke nnukwu si aka ịkpụta na ụlọ esetere na ihe nọ n'ọya abụrụri nke nnukwu, then I have to intervene with the money added onto them before they accepted. So eji m ihe a wee gbara gị atụ ịlụ ọrụ mmiri full water settlement is ịgba nkwụ ihe ọgbụgbụ n'ihi jere yọọ maka na adị bụa nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye tọkwa eziokwu na etu ahụ o si bịa n'ụwa mmadụ ị mara na mmadụ nwe ọgọdọ egwu na-ata nwa agbọghọbịa ada pretty damsel ịfụrụ n'ụzọ ị mara na o nwere nne na nna na ikwu na ibe nwunye n'ụwa ọkwa eziokwu ha ka ị bịara bịa setụrụ ha nye ndị ọbụla nke fa na-eri ka ha wee gọzie sị ngwa chienụ mụọ ọmụmụ eke mụọ orie mụọ afọ mụọ nkwọ ha wee nye ngọzi ha approval. Etu ahụ ọ dị n'ụwa mmadụ I can tell you na etu ahụ onye a si gba ikwu n'ụwa mmụọ. Yes, enwere spiritual associates of onye ahụ nwa that beautiful damsel na-afụ ma that handsome guy na-afụ n'ụwa mmadụ nkwado nkụkọ ikwu ya n'ụwa mmụọ. So ihe anyị na-eje eme na mmiri bụ mgbe ahụ ka anyị ejekwa wee jee gwa maka na anyị mana mmadụ nwe ọgọdọ egwu na-ata anyị ejekwa wee jegwa ndị otu na mmiri ha biko na onye dị etu a mụnwa nwoke na nchọrọ ịnụkwa na onye dị etu a na ọ bụrụ na ịnụ gị ya anụ na nchọrọ ka nnụọ ya dịka nwaanyị then ya apizie ya ọha ọ bụrụ na m nye mmemme ujegwa ndị mmiri esi ya na nwa ụlọ nwaanyị na nchọkwara na ịnụ ya nọ hapịa ka nnụọ ya na-elu ụwa na mma anụ ya ọfụma. Mgbe ị mechara mmemme ndị ahụ ịsatụrụ ndị otu ya na mmiri ka ha ghara ịgbakọ ugbo gị. Yes, ọja ka o ji dị mma ime consultation education na mgbe ụlọ na-achọ ịkwado na ndị otu ya ekweta na ha ga-anọghị harmony. Ọ bụrụ na ha kweta na ha ya anọghị harmony during ndị afa ihe ị ga-emezi bụ mgbe oge dujekwara ihe ibu wee gwa ha na ị chọrọ ịnụ ya nwatakịrị nwaanyị then ibu a na-akwa ị na-afọ a na-akwa na bafụ nwere ndị nwesị anụ mgbe a na-adọ ya na mmiri ọ bụrụ sọ dị mmiri ma nwunye mmiri nwunye nke ndị ọgba njie na mmiri dị ya nke ndị iyi uwe ya dị ya nke ndị ụmụada na mmiri dị ya nke ndị akpọrọ ọrụ ọ bụ na onye ọrụ nke ndị akpọrọ ọrụ ndị otu ya ndị eze nwoke na ndị eze nwaanyị ndị a niile nwechara oke ihe niile ị na-afụcha ebe ahụ esetara ma ndị esetara ha niile nwere ndị nwunye. Etu o si dịkwa n'ụwa mmadụ abịakọ n'ụwa mmadụ mgbe anyị na-afụ ehipụrụ ihe eji agba nkwụ ma ji ma ede ma plantain ma ntam igboroko niile a epustọl nwere ndị nwe enwere nke a na-ewejere nne nwa ịghọtara nke aka mkpa ya asị ego na-adị ya asị adịghị ego eji anapụ ya azịza ma ojoko ma ede ma ji ihe niile ahụ ihe anyị ebujere nne m nwa na be anyị. So abịa kebezie ndị ọzọ nwere ụmụ ọkpụ a na-enye ụmụ ọkpụ etu a ka esi eke ihe niile dị na ịghọtara ya nwee ewu a na-enye ụmụnna so ndị ọbụla nwere nkefa etu a ka ihe esikwakwa iburu niile na-afụ na bafụ nwere ihe ọgwụ ma ewu asụ enu maọbụ ọkụkọ sie enu ịghọtara ya ịkwazuo ibu akwazuo ka a ghara inwe ndị ga-agba ịta ifu na ọtụ onwe nke ihe eje kpacha ndị otu ya asị na nke a na ha ekwerọ maka na ife enyerefa adịrị oke ma ọ na nke erutere fa enwe protest nke bụ eziokwu akụrụ mmiri na mụnwa eteghefere m arụrụ m ọrụ mmiri twice. Arụchara m nke mbụ enwee erọ ndị otu mgbe akwụbe agbawa ịta dị na ya mgbe emechaa ya nke mma akpọdo ugboro ịtọ yes maka na emere m nke mbụ mechaa wee bụrụ na nwaanyị lụrụ m ọrụ nwere ihe o kwesịrị iti ihe otinyerọ a wee sị na nwaanyị aghọrọ aghọ m ji egotakwa dat bịa wetara which I did. Then after that after some years another group wee bịa sị na mgbe a akwara ibu a na nke fa adịrị ya therefore na meme all the right thing na m kwesịrị iweta ya na I have to complete it. So ihe na-achịkọwara gị mara etu a o si awụ nyocha nwaanyị enwere ndị ga-eje kụta ụmụ agbọghọ ibie ga-eje bute akpa ya n'ụlọ o ji banye moto ndị be di ya aka nte ha ya akwụchikwa ụzọ sizi akpa ya ndị ọ dịkwa ha ya esizi akpa ya wee kwuo na nwere ife anyị nke a bụrụ ihe a na-emere m ọzọ ọga iri emerie m ọzọ ihe ị ga-eme mgbe ahụ kwabụ iruo ịma ya aka na akpa wee chukwacha afa maka na adị ebu a na-eto nwere atụrụ ọtọ ngọnọgọ were onye ụtọ ifo ndị ga na-ebe akwa na-asị sista na chọrọ iso gị na ndị achọrọ ime nke na ha iwu isi those things isugbu aha maka na nke ispendịrị ebe ụzọ ahịa gbara ụzọ ete ka ọkwa eziokwu nke ispendịrị aka gị so ọ bụrụzi nke ya amanyere aka na agba wee metọ ha ohe nsogbu. So ihe na-achịkọwa abụ ọ bụrụ na ọ ka na-apụta n'afa
ị mara na ọka na-ada ịfọkwa na ihe ị ga-ajụzi onye a na-agbara afa kedu ihe kpatara ihe a ji apụta n'afa na-alụbụgo ihe a mbụ ọnya batara n'afa ji bụrụ interaction etu a dọkịta dị na dọkịta ji wee bụrụ ime ite dọkịta wee gee sị gị ị na-enwebu ọsa mbụ isi anyị na-enwebu ọsa bụ ma ọ na ị na-enwebu ọsa sị mana na ihe a na-afụ na resọtụ ule nke e nwere interaction ụnụ adazi na-eme na afọ abụrụ chukwu o nwere ebe ọ ya rụrụ ọ jụọ gị ajụjụ ihe agha ịzara ka ọ ga-ejije chiga baktụ afa jụọ ya kedu ihe kpatara na onye a sị na ya alụbụghị ihe a mbụ kedu ihe kpatara nke ọ rụrụ arụ tigara ịga uche ọdịkwa etu a ka esi agba afa fụ ebigina enwekwa ka anyị nwa bụ ndị okenye ndị gbugoro okenye n'afa sikwa agba afa o nwere ụfọdụ ihe ọ ya abụ ọpụta jụọ direct question ọ dị ka eje gbawazi ofu afọ ị na-ajụzi igbo nke ọrụ mmiri rụrụ arụ nwaanyị na ọ gara ọ na nwa mgbe ị ga mara akpụ isi ka ọ bụ na agụba adịrọ nkọ daalụ. Right. Due to our time, we'll draw the curtain for today's program here. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, Alpha, you can as well DM him with that same number. It's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? My number is 0805-7837-672 or 0813-8243-871. In na screen, make up for those numbers. Phone na go n'isi ụlọ ya adịrị gị mma dịrị ezinụlọ gị mma n'ihe ọ bụla ị na-alụ ga-amịtara gị mkpụrụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu ka ị na-anụ ozi ya na-emetụ aka na shia bọtịn ka emesịa.